A na-eche ndewonu ụmụnne m ndị Igbo ndị ọma njem ọnụ ekelekwa m unu ebe nsi ewetara unu ozi a bụ n'ụlọ ozi ndị sim.si ha asịrị FM aka m bụkwa nwanne gị nwoke 042 Solex onye akụkọ ụwa. Ihe onyonyo a ị na-ahụ n'iru ebe a bụ ozi nke anyị nwetara site na steeti Anambra bụ mkpamkpa kpara ebe ahụ n'abalị abụọ gara aga bụ mkpụrụ abalị nke 30 nke ọnwa Juun n'afọ 2025 bụ abalị Mọnde 30 June 2025. Kedu ihe mere ebe ahụ? Na mgbede ya bụ ụbọchị Mọnde ka ndị oji egbe wakporo ebe ụmụafọ steeti Ebonyi ndị bi na mpaghara ya bụ Ogboji n'Orumba South na-eme ọgbakọ ma gbuo mmadụ 10, merụọ otu onye ahụ, onye nke agbajiri aka ma gbakwa ya egbe n'isisa. Kedu ka ya bụ ihe si wee mee? Ihe mere na ya ewetabeghị ya bụ ihe onyonyo kamgbe ụnyaahụ bụ na anyị ka na-agba mbọ ka anyị matacha ka o si wee mee. Anyị na-ajụ ese kedu ihe mere eme weruo mgbe anyị nwetara otu ihe onyonyo nke emere n'ụlọ ọgwụ ebe ha gosiri otu onye n'ime ha bụ ndị steeti Ebonyi ndị nọ na ya bụ ọgbakọ, onye nke jiri ndụ ya wee pụta. Agbara ya egbe nwetara ya n'aka ma nwetakwa ya n'isisa. Dịka a jụrụ ya bụ nwa amadi onye nke ji ndụ ya wee pụta, onye nọ n'ụlọ ọgwụ wee na-anata ọgwụgwọ ka ya bụ ihe si wee mee, ọ sị na mgbede ụbọchị Mọnde ahụ bụ mkpụrụ ụbọchị nke 30 bụ 30th June na ha gara ọgbakọ ha na-eme bụ ọgbakọ ndị steeti Ebonyi ndị bi na ya bụ gburugburu Ogboji. O wee sị na dịka ha mechara ya bụ ọgbakọ wee na-elepụ anya, onwe ndị bụ egbe ndị kwụsịrị ụgbọala n'iru ebe ahụ ha na-eme ọgbakọ, n'iru ọnụ ụzọ ámá nke a na-asị outside the gate. Ha wee kwụsị ụgbọala ebe ahụ wee were ụkwụ bakwutewa ha ebe ahụ. Ha wee sị na ha che na ọ bụ ndị ọrụ uwe ojii maọkwanụ ndị ọrụ nchekwa ndị ọzọ. Ọ sị na dịka ha na-abarute, ha malite jụwa onye bụ Augustine Odo, si onye ọbụla makpuru n'ala, onye ọbụla makpuru n'ala, lie down everybody. Ha niile amakpuru n'ala. Ha jụwa onye bụ Augustine Odo. Ya bụ nwa amadi wee na-akọwa na Augustine Odo bụ onye isi ha na ya bụ ọgbakọ ha na-eme n'Ogboji. O wee sị na otu onye n'ime ha anọgide wee bịa kpọlite ya, si ya ma onye bụ Augustine Odo na unu na-agba ha mgba, nke ọ sụrụ na bekee na unu na work against them. Ọ sịkwa na dịka a na-ajụ ha ya bụ ajụjụ na ha bụ ndị oji egbe amalitela gbapụwa egbe. Ya wee gaa n'ụtụọrọ ha onye isi ha bụ Augustine Odo aka, wee kpọlite ya wee gbagbuo ya, wee gbakwanụ ya onwe ya egbe, mana nke ya egbughị egbu. Sikwa otu ahụ wee gbaa mmadụ 9 ndị ọzọ fọrọ afọ, na ha dị mmadụ 11 ebe ahụ, mana agbagburu mmadụ 10. O wee bụrụ ofu onye ji ndụ ya wee pụta. Ogologo kwa dị mmanụ ka mgbede. Ya mere buru oche kpụdobe nso ma nọrọ ala ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ma hụ ka o si wee gaa n'Ogboji nke nọ n'ime okpuru ọchịchị Orumba South na steeti Anambra. Ma ya bụ ihe onyonyo dịka o si wee dị njọ n'anya ya na foto so ya, anyị agaghị etinyenwu ya otu ahụ ọ dị ebe a. Ya mere ị marala ka anyị si eme ya bụ ihe, gbadaa na ngalaba okwu ihe onyonyo bụ comment section ka ịhụ link WhatsApp channel anyị, nke ọ ga-abụ ịkpa ya aka obuba gị na WhatsApp channel anyị ebe ị ga-ahụ ya bụ ihe onyonyo. Ị gakwa na WhatsApp channel, pịara m follow ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ niile dị otu ahụ, ndị na-anaghị apụtanwu n'iru akwụkwọ efere mba ụwa otu a. Ebe ahụ ka anyị na-etinye ya. Ọ dị mma ka anyị nyere anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. a na-eche Okay. Aba mbụ Apostle Ambassador Chukwuemeka Nwoezeibudu. Onye la anụla ime ndị survive
the Ogboji massacre. I can't Ebonyi na-eme meeting. Ba. Ndị na-eka bụ the delegate of Ebonyi Welfare Central Executive, Anambra State. Onye a bụ Pastor Uchenna Okorie. I am the chairman of Ebonyi Welfare Central Executive, Anambra State. And this is Comrade Anthony Teshi. I am the spokesperson of Ebonyi Welfare Central Executive, Anambra State. Wow, what buying onye la nli mendo ho Chileke nafta ngobule that massacre. Ba. So go nam ko ekwara ile mpepe we mere. Okay. Rambo and our Godwin. So I'm with a meeting 2 times in the month. So yesterday, we Monday being 30th, our general meeting, our state general meeting. I am with Jelle Oboji. So I just shared the meeting. Towards evening time, I close for the meeting. We have some people. I need a motor. We are parked for the gate. We are about. So I better take a but I will tell you with hope don't do police will me mass arrest. I cannot put on double the mass. The first thing is to say I know Nikji Augustine Odum. After all, the sorry everybody lie down. I asked a hotel to be found. I was not only Augustine Odum, tomorrow you prove. I know you Augustine Odum, tomorrow you prove. Bonye bo Augustine Odum. Chairman. Okay. Augustine Odum was chairman, Ebonyi State chairman in Koboji. Okay. So everybody be ballad. From the everybody ballad have polita more. A meeting in Bayemi. The meeting man that logo Ebonyi State general meeting in Bayemi. I was that the Aiki against them. They would be big Bamle by the Shamek. From them, by Medadaral, they will be rock band or Igbe. At last, one person, Abioka Pulitam, Kaloma, Lanka, Nodons. You are something cushy a chairman. Otherwise, Bembede Jifa, and we are set to lay a chairman. We are Pulita chairman, but you check. See, okay, lawyer without chairman, you order one. You are chairman or chairman of your you talk about exactly. Even if you don't be Korea, but a chairman togo. From them, going off for movers, we are Bamo, Bamle. So, from then, it will be the out of Babushilebo, the whole Ebonyi State. That place. So, Lobo the 11 people, Agataron, well and with a injury. But I'm going to die. But I'm number of those people. Okay, yata ba ekwara anyị aba ngono ọzọ ba. Position I live in. Okay, my position is committee chairman. Okay, we have committee chairman the Ebonyi State Development Union. Yes. Ogboji. Yes. Ibonye ndawo. Ibonye ko. Bro Yinimeg. Ibonye Yinimeg. Yes. Okay, ever your family name bugun? My family name is Godwin Oketa. Okay. I have no Dubai. Anya eto kwada ihob ga mara ka anya ama berishi. Wa ba kan anje wa ma maze iriana 11 people la mortuary. The mortician refused us covering it. We could ga anyị say ya. All I mara anyị gwa ya onu gota maze iriana. Nwo wara no le mortuary ekon. We have one of the survivors. So we will keep updating everybody. Ọkụ ikirichala ya bụ ihe onyonyo
Na mbụ ana m asị ka mkpụrụ obi ha bụ ụmụnne anyị ndị a napụrụ ndụ ha n'ike zuru ike na ndokwa, ka Chineke nna anabata mkpụrụ obi ha. Ise, wee na-ekpekwanụ sị ka Chineke nna kasie ezinụlọ ha, ndị enyi ha na ndị ikwu na ibe ha obi ndị ya bụ ọnwụ metụtara. Ana m asị unu ndonu, ndonu, dibenu, ndonu. Wee na-asị ndị gọọmenti steeti Anambra, biko unu lebakwa anya na okwu a. Unu lebakwanụ anya n'okwu a, maka na ụdị gboo a anyị na-anụ na nke ikpeazụ a aghọtaghịzikwa m. Ọ dị mma, na-etufughị oge, ihe onyonyo ọzọ m ga-achọ ka anyị nye anya na ya bụ ihe onyonyo nke anyị si n'obodo Obosi nke nọ n'ime okpuru ọchịchị Idemmili North na steeti Anambra wee nweta, bụ ihe onyonyo na-egosi ụlọ ọrụ ndị ọrụ nchekwa ya bụ obodo Obosi nke ama dịka Obosi Central Vigilante Office, nke ha na-akọwa na ndị ọrụ nchekwa Udogachi wakporo ya bụ ụlọ ọrụ ndị ọrụ nchekwa Obosi wee mebie ọtụtụ ihe ebe ahụ, bụ nke ha gosikwara n'ihe onyonyo. Ọtụtụ ụgbọala nke ka dị mma ma ndị na-adịghịzị mma, ndị akụriri. Ihe na-esere ha bụ ndị ọrụ nchekwa abụọ okwu ka anyị na-amatabeghị, mana na-etufughị oge ka anyị nye anya na ya bụ ihe onyonyo ka m pụtakwanụ. Ọ kakwa mma ka ndị Obosi na-afụ ya o. Ọ ka mma ka ndị Obosi na-afụ ya o. Ebe ọ bụ na ndị Udogachi na ndị aka okpiri na-esi ibe asị ya na mmadụ apaki na Central Security ka ba pịalisi. Ndị Udogachi ndị si na ba bụ sekuriti pa Anambra steeti Soludo wepụta ife a bọtụlụ apịa na glaasị moto mmadụ. Ife a Central Security moto jide nwatakịrị eyi a ndị na-elubere 2 years were mma gbujie ya aka. Nwatakịrị na-elubere 2 years ọgbujie ya aka. Ndị Udogachi na hospital kịta na ebe eme na Central Obosi. Ndị Udogachi na ndị aka okpiri Soludo wepụta amalụ na Soludo ewepụta dị kababịa tụ nọ na Anambra steeti, kababịa intimidate be ndị mmadụ mebe ife like na Anambra steeti na ife Obosi Central Security. Obosi enwezi ife bụ no problem. Fa gbakwa chelo, fa kpagokwa Obosi aka n'ọdụ o. Ọ kakwa mma na fa afụ gị na fa ma na fa kpago Obosi aka n'ọdụ na Obosi upstairs Central Security. Fa ma na fa Obosi aka n'ọdụ. Udodi ọ ndị Soludo wepụta na Anambra steeti. Ndị ori Soludo wepụta na Anambra steeti na ebe ame na moto ndị mmadụ na Central Security. Ndị ori Soludo wepụta na Anambra steeti. Ọ moto ndị mmadụ ebe a na ọfisi anyị na ọfisi ndị Obosi Central Security. Ndị mmadụ kwụ ebe a. Soludo rọrọ anyị ndị ori kpotela anyị na Anambra steeti. Na yutu ka ba kwụ ebe a. Na yutu ka ba kwụ ebe a. Na crowd ebe a mee na Obosi moto Obosi mana udo ga-adị. Ọkwabasị na ndị ba bụ ndị udo ga-adị n'ụwa ala fa ya abatakwa Obosi ọzọ. Soludo ya kpọbata ndị a ya abata Obosi ọzọ. Fa ya abata Obosi ọzọ na moto honorable. Na onye paakịrị onwe ya moto ya na ebe eme moto ya moto honorable. Mmadụ ndị na-enwere ebe ame ndị n'ọlọ ndị paakịrị onwe fa moto. Ọkwa ikirichala ya bụ ihe onyonyo. Gị onye ụwa onye na-egere akụkọ ụwa m, ịmarala etu esi eme ya, deere anyị ebumnuche gị, otu iso ehu ya bụ ihe nke ikiriri ugbu a na ngalaba okwu, ka anyị mara uche gị n'ihi na uche onye adịghị ya njọ. Daalụkwa gị onye na-eso eburu anyị sonye. Ekelekwa m gị wena asị gị jide ka iji. Onye asị ya jide ka o ji, ịmara na nke o ji kacha mma. Ekpere m bụ na Chineke nna ga na-anọnyere gị ọpụpụ gị na mbata gị, na-etinyere gị aka n'ezi ihe niile nke ị na-eme. Gị taa bụkwa na mbụ ị na-ahụ onyonyo anyị, asị gị nnọọ. Onye gị na ya ka nọkwa bụ 042 Solex, onye akụkọ ụwa n'iru akwụkwọ efere mba ụwa. Ya mere, ọ bụrụ na ka m mere dị gị mma n'obi, nwanne biko, ọ bụ na Facebook ọ na Instagram ka na-ahụ onyonyo apịara m follow, ọ bụ na YouTube ka ị na-ekiri ya bụ ihe onyonyo pịara m subscribe, ya na mgbịrịgba anya n'akụkụ ka ị nwee ike na-enweta ihe onyonyo ndị ọzọ nka na-ewetara gị n'ọdịnihu. Igbo ndị ọma njem ọnụ, Igbo mụrụ nze m ọzọ, ekelekwa m unu.
wee na-asị na ọ ga na-adịrị unu niile mma o. Ise. Ngwanụ tụsawara m ihe onyonyo a na-atụsara m ya bụ ihe onyonyo na-apịrị maka na share button. Ya mara gị mma ezigbo mmadụ. Udo dịrị unu.